Njoku ndewo. Ndewo nwanne m. Biko, gwa ọha na eze na-ege Igbo redio taa onye ewu ebe isiri pụta n'ala Igbo ebe a mụrụ gị ya na ebe ị gara akwụkwọ. Imeela nwanne m. Before m ebido kọwaa onye nwa nsị ka nkenekwa gị maka nnukwu mbọ ị na-agbara ndị Igbo. Ọwụhụ obere ife. Anyị nwere obi omere ebe ị nọ n'ihe ndị na-emere anyị sị gị jisie ike jide nke iji. Aha m bụ Raphael Njoku. Abụ m onye nkuzi na mahadum. Aha mahadum anyị bụ Idaho State University. About 2 years nọ ebe ahụ. Tupu m agaruo ebe ahụ, m wee bigo Kentucky 9 years. Agakwara m skuulu na Dalhousie University, Canada. Ebe a ka m nwetara akara PhD nke abụọ. Mana akara na African history. Mana akara PhD nke mbụ bụ na political science. Enwetara m ya na Free University, Brussels, Belgium. Ndewo, iguzoro aguzo. Igbo si na nke onye chiri ya zere. Nwa na-ajụ sị enwere ihe ndị eji etu ha aha ị chọrọ ka anyị were mara gị taa. Well, enwere kama wụrụ m onye na-azụ oke aha na oke title, so ewepụga doctor na professor mụa ụkwa onye knight ndị Columbus. So mụa wụkwa director of international studies na Idaho State University. Mụa wụkwa chair of languages and literature na Idaho State University. Mụa na-achịkwa Department of Economics, but na soma ka mụa ga-ahapụ nke ahụ. Ndewo. Ndewo nwanne m. Ile anya ebe a taa, ebe anyị nọ na Chicago ka anyị nọ taa. Enwere ọtụtụ ndị Igbo nọ ebe a. Ndị mmadụ jupụtara ebe a. Mụa na-ajụ, ọ gịnị ka a na-eme? Gịnị ka a na-eme? Gịnị ka ndị mmadụ na-eme ebe a taa? Ịma ihe anyị na-eme ebe a taa bụ m ga-asị na uche nke m ihe kacha mkpa n'ala Igbo na ugbu a. Ọ bụ ihe gbasara ọchịchị. Anyị gbakọrọ ebe a na mkpụrụ abụọ na atọ n'ụbọchị mkpụrụ atọ na anọ na-abịa abịa ka anyị kwuo okwu gbasara ọchịchị n'ala Igbo, ma otu esi wee chi ala Igbo n'oge gara aga ma oge ugbu a na oge ga-eji chụọ ya n'afọ na-abịa abịa. Ukwu ọchịchị enyela anyị nsogbu n'ala Igbo. Ome ka ndị Igbo amazi ebe ha na-aga. Anyị na-aga ihu, anyị na-aga azụ, anyị nwa amarọ kachakwa na nke ọchịchị nke Nigeria. Ọ dịzị ka ndị Igbo abịara tinye anyị n'oche azụ n'ihe gbasara ọchịchị. Ị na-elekwa n'anya n'oge gara aga ịhụ na ndị Igbo n'ihu ọchịchị, mana kemgbe a lụchara agha Biafra na Nigeria, ndị Igbo abịa buru oche azụ. Onwekwa onye na-ekwe anyị ka anyị garuo na leadership nke obodo anyị a na-akpọ Nigeria. Mana ọ bụchakwanụ n'uche nke ma ọ bụchakwanụ nke ọchịchị Nigeria bụ nke kacha mkpa. Ọkwa n'otu anyị ga-esi wee chinata onwe anyị n'ala Igbo ka ahụ kacha mkpa first, maka asị na onye na-achọ ịchị ọchịchị ga-ebu n'ụzọ dekwata n'ezinụlọ ya ọfụma. Ọ bụrụ na anyị dekwata ezinụlọ ọfụma n'ala Igbo, dekọta ndị ebe anyị ọfụma, jiri ofu obi na-ekwuzi okwu, anyị wee nwee ike kwado maka nzọmazọ ọchịchị nke obodo Nigeria. Ndewo. I kwuru okwu ebe a wee gwa ndị mmadụ okwu, nyekwe ndụmọdụ ihe ndị a ga-emegasị, ihe ndị dị iche iche a ga-eme maka ịhazi ọnọdụ ọchịchị n'ala Igbo yana n'ala Nigeria gbaa gburugburu. Kedu ihe ị chọpụtara enwere ike ime ka udo wee na-adị, ka ihe na-agazi ọfụma? Thank you. Pepa m ọkwụkwọ nke m prezentịrị ka m kwuo ya n'oyibo, Philosophy of Igbo Leadership. Ya wee atụmatụ uche na otu esi ahụ ọchịchị n'ala Igbo. Aga m asị gị na ọ bụ nke kacha mkpa na ihe ndị kasara n'ebe anyị bịara. N'ihe m na-ekwu ebe ahụ, m na-ekwu sị ndị Igbo amarago na ọchịchị anyị awụsasịala. Amarago na ọchịchị bụ nnukwu nsogbu n'ala Igbo. Mana onweghị onye nwere
ma otu a ga-esi mezie ihe wụsara awụsa mbetu ahapụgakwa nke ahụ ele ihe anyị na-eme expect maka ọchịchị ụdị ihe awụ ụmụ ajụjụ ndị nna ajụkasa n'akwụkwọ ebe ahụ ka onye anyị chere ụdị onye nwere ike ịchị ala Igbo ele nkara anyị gara eji mara onye ahụ ka ihe anyị chere ka o mere anyị ka otu anyị na ya ga-esi nrụkọta ọrụ wee nwee ike nweta ụmụ ihe ndị ahụ elere ya anya n'aka ma obodo nwere n'aka so ụmụ ajụjụ ndị a ka m na-ajụ ihe ọzọkwa akwụkwọ m na-atụnye ala iwu anyị na-ekwukarị onye ọchịchị onye bụdị onye ọchịchị enwere kasara ndị ọchịchị na ụdị dị iche iche enwere onye ọchịchị n'ime ụlọ na mbaraezi nwee onye ọchịchị na vileji na ogbe nwee onye ọchịchị na kọmuniti nwekwa onye ọchịchị n'ụlọ akwụkwọ nwee onye ọchịchị n'ụlọ chọọchị so ndị a niile bụcha ndị ọchịchị anyị niile bụcha ndị ọchịchị ihe m nakwa na-akọwara ha ka ha mata na ụdị onye ọchịchị anyị nwere na-egosi otu society dị otu obodo dị so onye ọchịchị ga-adị ka onye obodo adị ka onye ọchịchị maka obodo na-ewepụta ndị ọchịchị na-emezi ihe obodo si ha mee so ọ bụrụ na ọchịchị anyị adịghị mma taa ọkwanụ ihe a ga-eme anyị kpụghata anyị uche anyị wee jụọ onwe anyị si ka otu anyị dị taa ọ bụrụ na anyị ghọta otu anyị dị taa anyị aghọtazi ihe na-enye ọchịchị anyị nsogbu ọ bụrụ na anyị dezie onwe anyị enwe ike dezie ọchịchị anyị ma ọ bụrụ ma anyị chọọ ka edezie ọchịchị ma anyị edezighị onwe anyị o nweghị ihe ga-aga n'ihu maka onye ọbụla uche onye ọchịchị nke onye ji ojichie ya kasị ebe onye bi ka ọ na-awanye iwu onye nkụzi echesiakwa ụmụ akwụkwọ ike bikọs otu isi chụtakwa ha ga-eme ka ha wụrụ ndị ezigbo ọchịchị maọbụ ndị ajọ ọchịchị n'echi na-abịa abịa ewurukwa onye na-achịkọ ụlọ ụka echichiekwe ụlọ ụka gị ọfụma gosi ha otu ekwesịrị iji bie ndụ nke ọma ma na-eji ma n'ụlọ ọ bụrụ na igosighịkwa ha nwa agaghị ama nke igosikwara ha bụ nke ha ga-emekwe ma echi bịa ewurukwa na onye nne na nna ilezie na ụmụ gị anya ha sị nne na nna nye ụmụaka ihe ha ga-eji bie ndụ aka ahụ ka ha ga-eji bie ma ha na onwe ha tolitekwa ọ bụrụ na ụmụ gị emeghe ha ọfụma otu mere ha ilere ha anya ka ha na-eme otu obodo mere ha anya ka ha na-eme o gosikwara na ịrụzi ha ọrụ gị ọfụma so ohi awụ ihe akwụkwọ m na-akọwa ka anyị hapụ ị na-ele anya n'elu ma ihe na-eme anyị nọ n'ala. Ndewo. Ka m jụọ gị ajụjụ gbasara asụsụ Igbo. Ile anya taa enwere ọtụtụ ndị na-atụ ụjọ n'asụsụ Igbo na-anwụ anwụ na asụsụ Igbo anaghị aga ọfụma ndị Igbo anaghị asụ asụsụ ha na ndị Igbo ejighị asụsụ ha kpọrọ ihe. Ka ihe ị chere maka nke a? Ọ bụ ihe kwesịrị ileba anya, ọ bụ ihe dị mkpa onye Igbo ọbụla nọ ebe ọ nọ ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ala kwesịrị ilebara anya maka asụsụ anyị, asụsụ obodo eji mara mmadụ dị egwu. Ọ ya bụkwa n'ihe eji amata anyị nwa ebe ọbụla anyị nọ. Mana ndị na-atụ ụjọ nọ ikekwe ọ bụrụ na anyị akpachaghị anya na asụsụ anyị ga-anwụ. Ihe ha na-ekwu wee eziokwu. Ha na-amaghịhụ na ọnwụ otu ahụ ha si echi ya ka ọ ga-esi adị. A sị na ọtụtụ n'ime anyị na-ele anya imezi onwe anyị ka anyị dị ka ndị bekee na-asụ asụsụ bekee ka anyị nwee ike nweta ọrụ, ka anyị nwee ike nweta ọchịchị, nweta ike. Nke ahụ wee eziokwu. Ndị Igbo wu ndị na-achọ ka ha nweta ebe dị mma mgbe ọbụla. Mana ilekwa anya ọwụkwa mmadụ niile na-aga n'ihu. O nwekwara ndị nọ n'ime obodo kwa na-ha nwe agara skuul ha nwechahụkwanụ ebe ha ga-esi mụtacha okwu bekee dịka otu ndị ọzọ si amụta. Mana enwere ugbu a na ihe na-emebichabeghị. Enwekwara ihe mbụ ma atọ ma anọ enwere ike mee. Nke mbụ wee na-agba ndị nne na ndị nna ka ha biko jisie ike na-akụziri ụmụ ha okwu Igbo ma anụ ha n'ụlọ ma anụ ha n'ama ebe ọbụla ịnọrọkwa n'ime ụlọ na-agwakwa ụmụ gị ihe okwu obodo unu. Maka anyị ma na ụmụaka dị ofu afọ ruo afọ iri na abụọ ha nwere ọgụgụ isi ịmụta ọtụtụ okwu obodo dị iche iche. Ma ọ bụrụ na imekwa okwu Igbo ofu okwu ndị ahụ ha kwesịrị ịmụta ugbu a mgbe ha bụ ụmụaka, ọ dịkwa mma dịka otu ndị obodo ndị ọzọ si eme ihe dịka ndị China na ndị Yoruba
na ndị panya. Nne na nna ga na-ekwado ụmụ ha ka ha na-asụ Igbo na-amụ Igbo. Ọ gaghị anabighị ịmụta oyibo mụtakwa ya ọfụma. Nke ọzọ bụkwa na ụlọ akwụkwọ anyị kwa, maka ụlọ akwụkwọ wụnụ ebe a na-ebido kwadozi ụmụaka maka ihe na-abịa n'ihu. Emekwa okwu Igbo si na ọkwa onye ọbụla bụ onye Igbo tupu gị apụta n'ụlọ akwụkwọ na ị ga-amụtara Igbo. Ọ gakwa awụkwa otu a ga-esi wee defend ya kwa, otu a ga-esi wekwa dezie okwu Igbo, na-emekwu ya ka o sie ike na ndị niile wu ndị Igbo, ka ha nwee ike hụ na okwu Igbo bụ ihe aṅụrị, bụkwa na ihe ejiri mara obodo. Nke ọzọ bụkwa ndị chọọchị ga-etinyekwa aka. Ihe m na-ekwu n'ime ya bụ ebe ọbụla e nwere ihe jikọrọ ndị Igbo, ka e werekwa okwu Igbo mee ihe ga-abụ ihe ga-eji kpaa nkata gbasara ndị Igbo. Ọ gaghị anabi anyị ịmụta okwu bekee ma okwu ndị ọzọ, mana anyị aga na-echefu n'okwu eji mụọ anyị na-amụzi okwu ndị ọzọ. Because otu ọsọkwara anyị si mụọ okwu ndị a, anyị agaghị awụ ndị a. Otu ọsọkwara anyị ji sụọ asụsụ oyibo taa, anyị agaghị awụ ndị oyibo, ha nwawụ ndị oyibo, anyị nwawụ ndị Igbo. Ndewo. Enwere ihe ọzọ ị chọrọ ka ọhaneze na-ege ntị mata taa? Enwere ihe ọzọ ndị dị gị mkpa ị chọrọ ka ndị na-ege Igbo redio taa mata? O nwere ha karịrị akarị. Ihe m chọrọ ka ha matawo ala Igbo nọ na nnukwu nsogbu. O nweghịkwanụ ndị ga-eshi bịa mejie n'ala Igbo. Ọkwa ndị nwe ala Igbo ga-emeji ala Igbo. So ihe m na-ekwu taa bụ onye ọbụla bụ nwa afọ Igbo, ma ị nọ n'ọchịchị ma ị nọhụ n'ọchịchị, ma iwu onye ụkọchukwu, ma iwu onye nkụzi, ma iwu onye oshi, ma iwu onye na-atụrụ mmadụ, ihe m na-asị gị wụ cheta na echi nọ. Chetakwa na o nwere ụmụaka ndị na-ele gị anya. Ihe ha hụrụ gị mewu ihe ha ga-eme ma echi bịa. Ime nke ọma, ha nwa ga-eme nke ọma. Ga-eme nke ọjọọ, ha ga na-eme nke ọjọọ. Maka ị ga-ahụ na ewere ọka tinye n'ala, esi n'ọjị ka ị na-eme n'ihe ji ka ị ga-akọta n'ala. Ihe ị kọrọ n'ala bụ ihe ị ga-akọta. So ihe m na-asị bụ ka nji ohere akpọkọ ndị Igbo si ha biko, ha ṅụrụ mmiri obi jụọ ha oyi, ka anyị na-enwe ike asị agbakọta aka nyụọ mmamịrị ya wụọ koku, ka anyị na-enwe ike gbakọta aka nyụọ mmamịrị ọnụ wee mejie obodo anyị. Ọ wụrụ ebe anyị ọ ga-awa anyị cheta, anyị enwe aṅụrị ji ya ṅaa isi sị gị bịa ala Igbo bịa lee ka esi achị ọchịchị, gị bịa ala Igbo ka bịa lee ka esi ahazi obodo. Ndị ọzọ ga-eji anyị kụọ bọọlụ, si ha biko ha gbakọta aka ka emejie ala Igbo. Ọ wụ ozi m na-eji ndị Igbo. Ndewo. Enwere ndị chọrọ iji ohere a zigara ozi ekele? Ekene nne m ndị nọ n'ụlọ, kachakwa ndị nọ na Holy Ghost College Owerri, ebe ahụ wee ebe m gara akwụkwọ. Ndị nke nọ na Vanikokwu, ebe ahụ kwa ebe m gara akwụkwọ wee kụzikwa obere bifo mụ abịawa ala bekee. Kenekwenụ ndị nọ na Nsụka, ndị enyi m ndị nọ n'Owerri, ndị nọ na Mbiri ebe a mụrụ m, nwa na-ekenekwa ha. Ma ndị enyi m ndị nọ na gọọmenti nke pụrụ apụ, ama ha ga-eche ma m echefu ne ha, mana echefube m ha. Ama m na ha rụziri ọrụ ike. Gọọmenti la gọọmenti ọzọ abata, nsị ha jide obi ike na ọ gakwa eru ha n'aka ọzọ. Nsị ka nkenekwa ndị ha. Ndewo. Ndalụ. Anyị eji m aha ndị Igbo redio ebunye gị ọkpa ekene maka otu isi wee zaa ya oku a taa, wee bịakwa gwa ya ebumnuche gị na atụmatụ gị na ihe i chere a ga na-eme ka udo wee na-adị n'ala Igbo, yana ka Igbo na-aga n'ihu, ka asụsụ Igbo ghara ịnwụ anwụ. Ya gaziere gị. Imeela nwanne m. Daalụ. Imeela nnọọ, jide nke iji na-arụrụ Igbo ọrụ dị mma. Ya gazie. Imeela.